Kedu ihe eji wee mara obodo gị? Ị bịa n'obodo dị iche iche enwe n'ala Igbo, obodo ọbụla nwere ihe eji wee malitere ha. O nwere ọtụtụ obodo ama ama n'ịkọ ọrụ ugbo, ọtụtụ bụ ndị na-akụ azụ, ọtụtụ bụ ndị nka na ụzụ. Kedu ihe eji wee mara obodo gị? Nke ịbụọ dị n'ime ya, ị bịa n'obodo, o nwere ebe a na-arụ a na-akpọ obi ndị ichie. Ọ bụ ebe arụrụ maka onye mụsara obodo ahụ. Ị ma ihe dị otu a? Ị bịakwa n'obi ahụ, ọ bụ ebe a na-akọwasị ọtụtụ ihe dị omimi nyere n'obodo ahụ. Obodo ahụ na-eji maka ya bụ ihe nwee ezi mmepe. Ọtụtụ mba dị iche iche na-abịa ka ha bịa fụrụ ihe mere n'obodo ahụ. Ikekwe ị nwere ike ịma obi mbara ezighi, mana ịma onye mụsara mkpụkpụ unu nke a na-akpọ village, ịma ebe obi ya dị. Ọ bụ oke na ọrụ dịrị ndị igwe, ndị eze na ndị nze na ọzọ ịrụ ahụ ha ụka, ịrụpụta ebe bụ obi ndị ichie obodo. Ọ bụ ihe na-eweta ezi mmepe n'obodo ọbụla, bụrụ ihe eji were akwanyere ugwu. Nke ịtọ dị n'ime ya, gọọmenti anyị kwesịrị inyere anyị aka ịfụ na enwere ezi mmepe nke a na-akpọ tourism, ebe eji agbara ihe nkiri anya n'obodo anyị n'ala Igbo. Iji wee maa atụ, ịbịa n'Eri, Eri nwere mpaghara dị iche iche kwesịrị ị na-enye obodo ego, na-enyekwa gọọmenti ego. Ịbịa n'Ogbunike Cave, anyị ahapụgo ya bụ ihe. Ịbịa n'ihe gbasara Igbo Ukwu, anyị ahapụga ihe. Ị gaa Nnewi na ọtụtụ ebe dị iche iche n'ala Igbo anyị ekwesịrị ịkpagasị aka, nwere ike ị na-enye obodo, na-enyekwa gọọmenti ego maka ezi mmepe akụ na ụba. Ọnya ka ọ ga-abụ ị gaa n'obodo dị iche iche nọ na mpaghara Afrịka dịka Ijipt, unu fụ na ọtụtụ ihe dị iche iche dịka piramid na ọtụtụ ihe dị iche iche ndị Ijipt nwere na gọọmenti ha nyere ha aka eme ya ezi mmepe nke na-eweta tourism, nke na-eweta ego obodo na gọọmenti ji were arụ ọrụ. Oke na ọrụ dịrị gị dịka onye Igbo bụ iwere ihe ozi a hafere m ndị ndu obodo na ndị ndu gọọmenti nke anyị nwere n'ala Igbo, maka na ndị be anyị sị na anyụkọ mamịrị ọnụ ọ bụ ụfụfụ, ikwu amarọ ọ bụ ibe ga-ezi, na anụta akara eze nya bụ na eze na-achị ọfụma. Ndewo, ọ ga-ekwe m mmasị gị na ịtụsara m ozi a ka ụmụnna anyị sonye ma tinye ebumnobi ha na ọdịmma ihe ga-enyere anyị nwa bụ ụmụ na-eto eto. Onye nụrụ na-akara ibe ya. Aka mbụ Nwazi UC. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ, sonyere m nnọọ ma tụsara m ozi a. Echefukwana isonye n'ihe m na-eme na my YouTube page @Mazi UC. Asị m onye anwụ na ngwọ nke bụ nkwụ na na-abịa Igbo. Ndewonu.